Ọ bụrụ na ịlụta di na-alụso ọlụ ada ezu ike like oge ọbụla ọ na-alụ ọlụ, oge ọbụla ọ na-alụ ọlụ, ma Sọnde o ma Satọde o, ọ na-enye gị time, ọ na-enye ụmụaka time, sọsọ ife ọ ma bụ ịlụ ọlụ, ọ na-alụtakwa the money o. So gị nwa bụ nwunye bịa na-enye nsogbu na-adụkwa ọrịdị si na ọ dị too much, na ị need time with him, na ụmụ ya need time with him. You are like you were saying a lot of things unu need from him, ma inye aka raise ụmụaka na nkewa nkewa, ọdụbad like ọdụbad nwaanyị ike a that much for the husband. Nwaanyị ike alụ na di na-alụ too much maka health ya. Ị ga-asị na nwaanyị afọ abụrụ ezigbo mmadụ? Like asị gị switchie ka ị wee benete ọlụ di gị na-alụ, mana ihe ọ na-akọwalụ m bụ na ya switchie ka ya wee benete ọlụ di ya na-alụ, na di ya ama nlụ happy because na ya switchie na ya ama nlụ Saturday and Sunday which di ya na-alụ, and ọ bụrụ na ya lụọ Saturday and Sunday, ego ọ na-akpata agbada, and ego ọ na-akpata agbada o nwee ike sebelufe okwu. Ọ bụrụ na ọ gị, kedu ife ị ga-eme? Gị hapụ ya ka ọ lụba ọlụ, ọ switchie kama Saturday and Sunday sebelu unu okwu? Ka ị ga-esi handle ife a? Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.